Ndewonu maka isonyere anyị tata. Anyị chọrọ ka anyị leba anya n'okwu a na-akpọ ịgba nkwụ. Mmadụ niile kwuo ya, ịgba nkwụ. Anyị chọrọ ileba anya n'okwu a na-akpọ ịgba nkwụ n'ala Igbo. Ilezi anya n'omenala Igbo, ị ga-ahụ na ọtụtụ obodo n'ime ala Igbo, ọ bụrụ na nne gị agbaghị nkwụ, na ọ bụ sọsọ ego ka emere n'isi nne gị, ngị nwa bụ nwoke maọbụ nwaanyị, ịchọ ịnụ nwunye ma ịchọ ịnụ di, ị ga-ebu ụzọ gaa be nne gị, that is your maternal home. Ị ga-aga ebe ahụ aga gbaa nkwụ nne gị ọfụma, hụ na a gbara ya mezuo ihe ọbụla n'usoro tupu ị bịa gbawa nkwụ nke gị. Ọ bụrụ na ọ dịghị otu a, ọ gaghị enwe isi, maka ndị be nne gị ga-agwa gị sị na ọkwa sọsọ ego ka nna gị mere n'isi nne gị, agbaghakwa nkwụ, na ngịnwa agaghịkwa agba nkwụ ruo mgbe ị bịara bịa buo mmanya gbaa nkwụ n'isi nne gị na be ha, tupu ị bịa gbaa nkwụ nke gị bụ nwaanyị, maka tupu ị bịa gbaa nkwụ n'isi nwunye gị bụ nke nwoke. Ọtụtụ ebe n'ala Igbo na-eme ya rukwa taa. Ọ bụrụgodị na nne gị nwụrụ anwụ, ị ga-akwa gaga akwụkwọ omenala ahụ gaa gbaa nkwụ nne gị tupu ị bịa gbaa nke gị, ịbụ nwoke ma ịbụ nwaanyị. Ndị nwa bụ onye na-ege m ntị, ngwa gwa m na ngalaba ebe a na-edenye okwu, ma ndị obodo unu ọ ka na-emekwa omenala ruo taa. Ọ bụrụ na eme ego n'isi nne gị, na-agbaghị nkwụ n'isi nne gị, na ọsọsọ ego ka e mere, na ndị nwa bụ nwoke maọbụ nwaanyị, ị gaghị akwa agba nkwụ ruo mgbe ị ga-aga gbaa nkwụ na be nne gị dịka o kwesịrị, mfe bịa gbaa nke gị. Ọ bụgodị na nne gị nwụrụ anwụ, ị chọọ ịgba nkwụ, ị ga-agarịrị gaa gbaa nkwụ na be ha otu o kwesịrị tupu ị bịa gbaa nke gị. Gwa m ma unu ọ na-eme ya otu ahụ ruo taa na mpaghara nke unu n'ala Igbo. Ngwanụ ka emesienụ, ma na gị na Rejoice Chinwendu TV na-enwe mkparịta ụka dịka ọ dị ugbu a. Ka emesienụ.